Igbo ndị ọma ụnụ anwụchila anyị bịara n'uhuruchi a etule ihe banyere ọrụ ugbo dịka onye ọna maara ugbo a bụ oge eji akọnye ihe n'ala ka e were kwado maka erimeri a ga-erikwe mgbe dị n'ihu. Erimeri kọrọ ụkọ n'ala anyị ugbu a ndị na-eri ya karịkwara na ya. Anyị wee bịa ka anyị leba ya anya. Ndị mụ na ga-eso tụlee okwu a na uhuruchi a site na ọsụsọ aka nne m Chief Joe Agụ Igbo mma Oriakụ Patricia Ọbaji. Ndị Igbo ya dịrị unu mma. Maazị Chibụzọ Nwankwọ. ndị Igbo mma mmanụ. Chief J. Ogbu. ndị Igbo mma mmanụ. Erimeri dị n'ala anyị ugbu a anaghị ezuru anyị, ma aga m ajụkene Joe Agụ gwakena anyị ma erimeri a na-akọpụta n'ala anyị ugbu a ọ na-ezuru ọha na eze n'ete ọnụọgụgụ ndị mmadụ si dị ugbu a. Erimeri anyị nwere n'ala anyị ọ na-ezu? Onye isi oche ndewo. Ndị Igbo tịa ihe agba aka na-eji enyo ahịa ihe oriri anyị nweta ọnwa ezu akwa ezu ọ bụ ihe mere n'onwe ji edo ihe dị onwe icho oge mgbe anyị lụọ agha ya atọ ọnwa bụ agbata akwa ebe ịlọhụ agụ dị mgbe alụ ọgụ nwere o ji gbazụta so onye oriri anyị nwụ ezu akwara ya ezu ha. Ọ dị mma. Oriakụ Ọbaji ikwenye n'ihe a o kwuru? Ihe o kwuru ihe mere eme o nweghị etu ndị anyị na-akpata kịta si ezuru anyị chacha maka na mmadụ karịrị ihe ahụ a na-enweta. Ọ dị mma. Anyị achọpụtana na ọ naghị ezu wee na-asị ebe ọ na-anaghị ezu elee ihe anyị ga-emekwanụ ka o were na-ezu. Chief Ogbu, olee ihe na-eche anyị ga-eme ka erimeri a nwee ike na-ezu? Onye isi oche ndewo. M na-eche na ọ ga-ezu bụ na a ga-atinye anya wee hụ na ndị gụchara akwụkwọ ndị okorobịa na ndị agbọghọbịa nọ n'obodo anyị ga-atinye anya na dịka nna nna ihe mere ọ bụrụ biro ka eji were bido ụwa nke ọ dị mma. Anyị na ihe ikwu Chibụzọ Nwankwọ, ịbụ onye azụrụ azụ n'ọrụ ugbo n'usoro nke ndị ọchịchị ma ndị ọcha si na-egbu ugbo, tie eke n'ọnụ n'okwu a. Ndewo onye isi oche. Ime ka ihe oriri bụrụ asụrụ n'ala anyị kwuo na anyị ga na-akọ mkpụrụ akụkụ ndị ahụ wụ ọgbara ọhụrụ ndị na-eme nnukwu. A ga-ewekwa ọgwụ eji egbochi ihe na-emebi ha nke ndị resaachị na-ewepụta. A ga-emekwa na-akpakwa ewu na ọkụkọ dịka esi akpa ya na mbụ. Ọkụkọ na ewu ndị a ga-akpawo ndị nke aga na-enyekwa anyị ga na-amụta nnukwu. Mkpụrụ ubi a ga-akụkwa ga-abụ ndị ga na-anọ ọnwa atọ na-eme ọsịsọ dịka agwa. O nwere agwa na-abụ nke ndị ọcha na-akpọ 60 days ma ọ bụ ohu abalị atọ o mechaala onye kụrụ ya mgbe ahụ eriela ihe. O nwere ọka ndị na-anọ ohu abalị na abụọ na iri o mee na onye nwe ya onye kụrụ ya mgbe ahụ eriela ihe. Ihe ndị a emewe bido na-eme ha na-erigokwa mkpụrụ akụkụ fatịlaịza na-etinye ha. Anyị na-eme ihe ndị a ọ ga-eme ka erimeri bụrụ asụrụ n'ala anyị. Oriakụ Ọbaji, ụnụ bụ na ụmụ nwaanyị akọwa ugbo ọrụ nke unu bukwara ibu na ya, elee ihe na-eche a ga-eme ka ọ bụ na a na-akọpụta ihe dị uju ya ka ọ na-ezuru ndị ọha na eze? Ihe mụnwa na-etinye bụ na onye ọbụla ga-abanye n'ugbo ugbu a na-akọ ugbo. Onye ọbụla ga-eje na-akọ ka ike dị ya na-akọ ụmụ akụkụ niile dịgasị n'iche n'iche. O nwere ala ebe a ga-awa ịkọ ọ gaghị eme ihe. Ọ bụrụ na fatịlaịza nwa bụ ihe na-eru ụmụ ogbenye aka ewere etiche n'ala, mana ugbu a ọ dị m ka o nwere ndị jizie abara ụba ha. O nwere ala ebe ị ga-asị ka ịkọ ihe ịkọcha ọ gaghị eme mana ọwụ ntụ ahụ bụ fatịlaịza bụ ihe enwere ike itinye o nyere ya aka wee mee, mana ị nwere ike tawa ahụ kọwa kọcha ọ gaghị emetụ isi tụwa anya. Ọ dị mma. Ndewo. Anyị ka ga-abịa n'okwu ntụ fatịlaịza n'ihi na onye mụrụ maka ọrụ ugbo na ọ ka mere ihe anyị ga-ajụ ya maka ya. Ma ihe anyị na-ekwu owo ma ndị ga-eti ntụ fatịlaịza ma ndị na-agaghị eti ma ọrụ ugbo ndị mmadụ anyị chọpụtara na ndị mmadụ leghara ọrụ ugbo anya. Olee ihe kpatara ha ji leghara ya anya?
maka na ọ bụ anyị leghara ya mere na ụkọ nri dị n'ala anyị ugbu a eleghị na-eche kpatara ndị mmadụ ji leghara ọrụ ugbo ha n'anya Chief Agụ ejemasị ya ndị mmadụ leghara ọrụ ugbo anya n'ihi ụmụ ndị rụakwa ha ọrụ ugbo nwekwara ndị rụakwa n'ihe ọjọọ na-arụ ihe bụ na nsogbu bụ andụnwa arụ ahịa arụsa akwa ihe zụara nọ n'ihi ndị mmadụ dodo ukwuu ọrụ ugbo gbanụ ya bụrụ ndị mmadụ emewele ndị mmadụ ji ede arụ ya onye ọbụla ji arụ ya ndị chi ya na-achị ya mee ka arụwa ya ụzọ dụtụnụ mfe abụkwa ahụ iji ọgwụ ya ma jide akọ ya lọrị ndị nna nna ya wakọ ya o ji eme ka ọtụtụ ndị mmadụ baịsatụwa ịrụ ọrụ ugbo nke isi ya bụ ọrụ ugbo abụghị eledo ya anya ihe bụ nsogbu enwe ọrụ ugbo bụ ndị rụọ ya nọ arụsa akwa ihe zụara ndị ria ya eria n'ihi ya ndị ria ya eria kara ukwuu ndewo ndị nke arụpụta ọ bụrụ na eribe ya n'ala anyị na-eche na o nwere ike izuru anyị elee ebe ihe ndị nke arụpụta n'afọ gara aga maka anyị hụrụ na afọ gara aga anọ ndị mmadụ n'ọrụ n'ugbo nke ukwuu ihe ndị ahụ arụpụtara elee ebe ọ dị ọ gịnị mere na ọ naghị ezuru anyị Ogbu ihe nwa chọpụtara dịka anyị ji nọrọ m ji na-etulu na akọnuche nke mbụ na ndị na-akpọ ego na buku na gaa n'ime obodo bukọsịa ya buru ya bupụrụ ndị mba ọzọ kwacha ọ ka abịazi bụ ndị na-akọ ya site na ụmụ obere ego ha ga-enyegasị ha ndewo ya bụ anyị bụzi na-ewetụrụ nnukwu ụkpaka gbaa ndị ọzọ tụtụrụ egwu na nkwunye nwekwa nke ọ ga-ebute ma abịazie n'ebe ịnọchi ụzọ Nwankwọ dịka mgbe a na-ekwu na-akpọtụ ntị fatịlaịza ntị fatịlaịza o nwere ụzọ ọbụla gọọmenti siri gba mbọ ka o rute ndị ọrụ ugbo ndewo onye isi oche eziokwu gọọmenti anyị agbaala mbọ karịrị ịhụ na agụụ egbukwa gị ndị mmadụ onye isi ụlọ ọrụ agrik ọrụ ugbo dị n'aka n'Owerri ma gọvanọ anyị mere ka ewebata ntụ fatịlaịza n'ime Imo ịga na-Aba ebe ụlọ ọrụ ugbo dị o juru eju ime ka ndị mmadụ onye ọbụla chọrọ ma n'ime obodo ọbụla dị iche iche gọọmenti anyị agbalịala na-eri ha mepetụkwara n'anyị ụzọ ihe ụfọdụ nke a ha mara ga na-ara anyị ahụ ọ dịkwanaghị mma na a na ha achị anyị na-anwụbilata ọrụkwa n'ụzọ eji chọọ ka anyị na-ebelatatụ ha gwa anyị ka anyị mara ha mara nke ahụ na-ara ahụ ha mepetụrụ anyị ụzọ ka ihe ndị ahụ na-abata ka anyị wee na-etinyere na nke anyị nwere enwe ka ọ dịtụrụ anyị mfe na anyị na ha anwụchido ọ dị mma ya mgbe ị kwuru okwu m sị gị ihe WhatsApp ịkọwara anyị si n'ụzọ anyị ga-esi mee ka anyị na-enwe ike lelepụta enwe anyị ebe a mana ọ na-eke ka anyị nwụzi anwụ ọ dị mma ọ dị m ka onwe ihe chọrọ ikwu onye isi oche ọ dị ya bụrụ agwa ndị iri ahịa dịpụtara si kọwaa ya bụ ụfọdụ njọrọ njọ o kwesịrị chetakwa ihe anyị na-ekwu okwu ụzọ gọọmenti ga-esi nyere anyị aka ka anyị fọlọ ụwa ọjọọ anyị mechaa anyị ga-ịga na ọhaneze ọ bụ anyị fụrụ ụwa ọjọọ mgbe ọ dị ụfọdụ hụ gọọmenti ngide enyetụkwa aka dịka otu a shọpịn senta ndị Aba bụ o kwesịrị gọọmenti igwere aka na-ere ngwa ahịa ahụ ndị adịghị mmeghe adị oke ọnụ ngwa adịrịrị anyị nga onye aka na-edu ka ndị ya agọla shọpịn senta nga ahụ zụrụ ya n'aka n'otu ndị gọọmenti ji zụbata ahụrụ otu a ụgbọala ndị bụ Owerri ada ịgba egbu ọ bụ narị 5 ọ bụ narị 6 ọrụ gọọmenti ọ bụ naira labụ egwekwara otu abatala ahụ mmanye ngwa ahịa gọọmenti ọ dị mma ihe na-ekwu na o nwere mgbe mbụ ihe gọọmenti na-akpọ price control na ịchọkwa ka ndị price control pụta bịa rụọ ọrụ ka anyị lee ma ihe ọ ga-edịtụ mma ọ dị mma Chief Nwankwọ ihe na-etinye n'ime ya ọdọkwa bụ inyekwara onwe anyị aka bụkwa anyị ga-imlatụtụ aka anyị dịka adịka mara otu a ga-ejide emehụ ụfọdụ ịmara ha gbasara mmefu ugbo onye nwụrụ ugbo megbure ka mehụ atụmatụ onye nwụrụ ugbo ga-anọ na nsogbu ya bụrụ mmemme dị iche mgbe ochie bụ onye mmadụ nwụọ ịgara ya mgbaru ọdụwa ahụ iji ga-enyeta ya si jisi ike enyi m ka ọma kebụ ga-abụta onye nwụrụ ya bara ụgwọ oliche ozu ụgwọ dabịa ịhụ na a ga-ili mmadụ ma ọ bụla ehi dị mkpa mgbara akwụkwọ mgbe ọ lụrụ nwaanyị ọ nụbeghị otu
mmadụ asịrị o kwesịrị ịdị elebanye ndị anya dị m na-atụtụkwa aka ọ dị m ka gọọmenti na gị lebara anyị nke ahụ anya ọ dị m ka anyị nwa ga-eji aka anyị mezie nke ahụ ị na-ekwu na mmadụ nwa ka a ghara ili ha eli ka onye isi oche ha ọ dị iche imetara na gọọmenti nwere ike inye aka n'ihi na abịa sị gị nlife ezigbo n'otu kpọọ taksị ga-ekwe ụlọ ya ịsụatara aka n'ihi ụzọ ga-abụ ị gaghị ikwe mmadụ mara na nna ya nwụrụ gị ya kpọ ndị enyi na atụ ha mmadụ mmadụ kpọ taksị ihe ndị ahụ gọọmenti nye iwu n'otu o nwere ike rụta ọrụ ọ nwekwana gị mgbe mmadụ ga-anwụ onye nwe egicha ya abịa je gbara ya akwụkwọ ihe mere na ọ kpọwaghị mmanya ma ọ gbuwe na ma dịka nke a na ha akọ mere na imeri enwe onye ahụ si ebe Kalaba bịa lichaa nna ya ndị obodo gbakọ n'ọwụ onye ukwu na ha ga-eripụta ahụ ya eliwe nwa ozu liche were nwa ya kpọkọ ha sị ha na ya ekelele ha etu ha si bịa nyere ya aka lie nna ya na Chineke ga-agọzi ha ha bikwe ogologo ndụ sị ha dị mma ha banye were nwa ya banye moto lara onwe ọ dị m ka ihe o mere dị mma o nwere onye jere gbara ya akwụkwọ agbaghara ya akwụkwọ ya na onye ọbụla na-emefu o ji eji onye mmanya dị mkpa ya batụla hotel bọsụ ọ dị mma mgbe ụfọdụ ihe ọ na-eji eme otu ahụ ka ọ ghara iweta ihe ihere kama mmadụ na-asị ka ọ ghara iweta ihe ihere ya bịa tinye onwe ya na mmepe ahụ anyị kwere m ekwe na o kwesịrị ka emebelata aka ili mmadụ ugbu a ebe ọha na eze nọ o nwere ihe mbọ kwesịrị ewezuga nke anyị kwuru ugbu a ihe kwesịrị ka anyị mee ka anyị wee fụọla ọnọdụ ọjọọ na achọrọ m ka tinye ọnụ ibe onye isi oche ihe dịkwara anyị dị dịka etu a oge ọrụ ugbo na ha eru ndị ogologo efe na-agagharị ogologo ụzọ ogologo na-achọghị ịrụ ọrụ ugbo chee ma ọ bụ ndị ahụ ụwa ahụ na-arụ ọrụ ha yipụ efe ogologo asịrị baa ugbo rụọ ọrụ ndị nọ n'ụlọ ntu ya arụ ọrụ bekee chee na ọ bụ ebe a ka o biri ha rụtụkwa ọrụ ahụ oge ọrụ ha ga-arụ ma ọ bụghị ịkọnye otu ihe n'azụ ụlọ ọ ga-enye aka ya ọ dị mkpa ka onye ahụ leba anya n'ọrụ ugbo ugbu a ọ dịkwana ụmụ ihe eji aka arụpụta ndị nke anyị ga-emeli anyị gba mbọ na-eme ihe ndị ahụ ghara echekwa sọ ihe ga-esi esi bịa ma ọ bụ ihe bekee maka na mgbe ọ na mmadụ ji aka ewetata ihe ụfọdụ n'ụlọ nke ọ ga-azụ azụ ga-epeziri ya mpe ọ bụrụ na ndị na-ere ihe n'ahịa karịa ndị na-azụ azụ ọ ya na-eme na ihe a na-ere na-ada ọnụ ala mana ndị na-azụ azụ ka ndị na-ere ere ihe laa n'ọnụ mgbe mmadụ abụọ na-achọ ịzụ otu ihe mmadụ ji ọ ga-eti ya nnukwu ọnụ mana eburu ga ọtọrọ nwe onye na-azụ onye ọ na-eri nke o wetara ihe ga-adanata pati ọ dị m ka chọrọ itinye ọnụ na ihe ebe ezinụlọ nọ n'ihi na ọtụtụ ezinụlọ ugbu a ihe na-afọrọ ha ka bụ ego nri akwa ọ dị m ka gị nye toni ndụmọdụ ka ụmụ anyị anyị nọ n'ụlọ ha gakwara anyị ji okpe kogbuo anyị enyi m ndụmọdụ m na-enye bụ ụmụ nwaanyị ibe m biko nụ onye ọbụla jide mkpụrụ obi aka omekọọ injin ọ na-ahụla n'etu ihe si wee dị nwaanyị na-ebe nwoke na-ebe o nweghị mgbe nwoke nwe ụlọ ga-anọrọ na-ele nwunye ya na ụmụ ya agụụ a na-egbu ha ọ sị na ya ga-ejide ego na-agagharị nwokere onye ahụ wepụtara ya mara na ihe siri ike onwekwadogo ya na-azụ onye ukwu ugbu a ọ na-arazi ahụ n'ụlọ ọbụla ọ bụ naira ise ọ bụ naira iri o ịmara etu ị ga-esi wee kpekọọ ya ka o zuere unu ihe okere ọbụla o nyere gị nara biko ndụmọdụ m na-agakwa na ndị anọ nọ na-agagharị na-eche ibe ha kọta akpụ eje buru na ohi si ha biko ha nwere onwe ha aka na abụọ zuru ha oke ha jisi tụkwa n'ike jee na-akọtụ ihe echekwuwere na nke a na-ezuru ezuru pati ichefuru igwe ha na di dị ụkọ ugbu a onye mere di ya nwụ ugbu a ofu bịara a na-ekwu ya ekwu ụmụ nwaanyị mana maka na ndị nke nọ na-asị biko ka ha bụrụ ma nke ịtọ nọ na-eche ime ha na kpemkpem enuwe gị aka bịa nọchie zụwazie nwoke azụ ma gị nwanarịa ewu iwe na azụ hụ gị gaa hụ onye ga-asị ka ya zụwa nwoke a ma ya nọrọ ndị nwoke ibe m kwa iti ikwu ọnụ na amaala ọ dị mleji akpọ ọkụ ngwa onye ọdọ ka ya arụla aba otu n'ụwa n'ugbo ọ bụghị na mmadụ gakwa ịnọ ọdọ akụ ngwa onye ọdọ ka ya arụla aba ọ bụ ụka bụ ilulu ha ọdọ ndụle mbụ ụfọdụ ndị ka anyị hafuru ndị bekee ka ha ma nga ifu eke ego akpa hafi eriwa gara eriwe ji mbụ ka anyị kọtara aka anyị hafuru onye nwa tii ahụ ma ọ bụ mmiri ahụ ya dada pupu anụ nwa ọdọm na-echitile ụmụ nwaanyị mbụ nwaanyị ọbụla mụtara nwa ọkwụchahụ ndị ịta ụmụ nwoke ahụ gaa mụta nwa ara ndị aba mmiri ahụ m uru ike ya sụa mmiri ara bekee la ahịa otu mmiri ara bekee bụ ụfọdụ ndị da ohu naira abụọ ohu naira iri na mmiri ara nye ndị gbagasị dị mokomoko bekee ndị ihu ọdọm bụ ha esi gị ọ bụrụ na iri ju gị afọ mmiri ara agaghị ịgba
ị na-erifute gị ihe ga-enye gị ezigbo mmiri ara ọ na-agba ya ọwụ unu nyejuwe onye ahụ afọ mmiri ara na-adị otu adịju nwa ahụ ihe ọ na-aṅụ onye isi oche ana m azụkwa ebe ụmụ nwoke nọ ha benata aka n'oke aṅụrụma mmanya na aṅụrụma siga ha wenata aka n'ihe ndị ahụ kedu ka ụmụaka nwee ike ride anụ nke bụ erimeri na ihe a na-aṅụchi enweghị uru mụrụ ọbara n'ahụ mmadụ kama ya na-eweta nsogbu ihe sie n'ike ugbu a ọkwa mgbe ya na-aṅụ bọtara atụ kama ọ mokwe edite ya ṅụọ ọsọ otu ọ dị mma ọ dị m ka anyị agbalịala ụlọ ahụ otu anyị si tinye ya ọnụ ama m na ọ ga-emekọtarịrị ụzọ dị iche iche ugbu a ihe esiela ike dịka m si kwuo na mbụ ofe gwụa akwụbelata ọkpụ nri ụnụ kashiwana mgbe ọ lara ahụ ka ọ na-ebi n'uche nke anyị na-eche na ha ma ahịa agala ibi mgbe adịghị anya ihe anyị kwesịrị ka anyị nwee ugbu ọhụrụ ndidi na-eche mgbe ọ ga-edị mma anyị ga-ere kashiwana anyị agaghị eba Jizọs ọgụ n'ihi na ọ dịghị onye hụrụ ya anyị otu mmadụ ọ gwara isi dote uti ewetara echi edoru na onye maara si ihe arawali ahụ ya kwụbelata ọkpụ nri akwa ya na ụmụnna Chief Ezewantibe kelee ndị Igbo mama ozi gara ndị Igbo unu leme anya ụlọ ụbọchị ajọọla njọ pati ọbaji ndị Igbo onye ọbụla kwa afe ndidi yiro Chief Maganga onye aghara nwanne ya ndị Igbo ọ dị mma Igbo ndị na-ege ntị nga ihe ka mma ị nwere m enwere n'ihi na nyetụ anaghị aga ụwa onye ọwara isi ike nyere onwe ya aka n'ụbọchị ọjọọ na anyị na-achị na aha Chikebujie onye na-elekọta nzukọ ndị Igbo anyị na-ekele unu na ige anyị ntị ụbọchị ọzọ anyị na-anọkọkwa